sibi ụwa ewo agụwa m ewo agụwa m ewo ọmaka sibi ụwa bịagụgọ m obi alili webo m bịagụgọ m obi alili webo m Chibike m otu ụwa m Chibike m otu ụwa m Chibike m Chioma agụwa m ole bi nọ Chimoma agụwa m ole bi nọ agụwa m bịaficha manya agụwa m bịazanụ m Chibike m otu ụwa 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 m Chibike m agụwa m Chibike m Chioma ụmụnne m o nwere ife nchọ ka m kọrọ unu a sị na m nwa matala nne ya matara ndị gboo ewe m na-ekene aja na ohu mmụọ niile nọ n'ọdịnala Igbo mmụọ niile nọ n'ala Igbo ugegbe na-ekpupụrụ n'ogbu na-asị unu ọya adịla anyị mma n'Eke ọya adịla anyị mma n'Orie ọya adịla anyị mma n'Afọ ọya adịla anyị mma na Nkwọ afịa na-anọ ụbọchị na-anọ ise ejikwa m onu ọzọ abịa ọmụa bụ nwa si n'aja ana were eje ebe m na-ekene mmụọ niile dị n'ala Nnewi mmụọ nsi wee bịa ụwa mmụọ ikwu nne m na-ekene Anaedo Nnewi ọnya bụ isi mmụọ dị n'ala na Anaedo Nnewi ụmụnne m ewe mbụla ekene wee na-abịa n'Ụlasị Ọkịja ana m ekene oke dị n'anụmanụ Ụlasị Ezugo ana m ekene gị wee na-ekene mmụọ niile wee na-ekpupụrụ ogwisi ụla okpu ọnya bụ mmụọ be di m mmụọ na n'ugegbe di alụsị njeje mba asị m bịa n'ala ekene nwunye gị na-etu gị afa Ụlasị Chibike m otu ụwa m Chibike m agụwa m Chibike m onye kasị obi Chibike m otu ụwa m Chibike m Chioma m Chibike m Chioma ana m abịakwa ọzọ asị ndụ mmiri ndụ azụ ọmụa bụ ugegbe dị afa m na-aza bụ ndị mmiri m nyere m ya afa ndị mmiri ji wee tụọ m ugo anya dị eji afụ ụzọ ugegbe Odumajeme ngara ugegbe Odumajeje mba anyanwụ ụtụtụ nwunye nwa ihe ọgịrị Igbo nwadebere enyi a sị na ndụ m ya dị ndị ezinụlọ m ya dị ewe na-ekene Eberechukwu nne di m ewe si na akịka dị mma ya ata gị ụwa m ọzọ ihe abụkwa nne di m asị m ka mkpụrụ obi gị si ike na ndokwa ewe mbụla ekene na-ekene ezigbo nna m hụrụ n'anya the best marimo Chukwuemeka mmụọ na-eke asị na akịka dị mma ya ata gị ewe mbụla ekele na-ekele ezigbo di m mfụnanya High Chief Odumọkịja Eze Chinedu Papa nnukwu Ikenga Ogebedie ana m ekele gị ezigbo nwoke ọma mfụnanya nwoke njana na nlọ ana m etu gị afa na-asị na ọ ga-adịrị gị mma ị ga-azụ ụmụ ịzụcha ị ga-eri akwa ụmụ gị
asị m na obinigwe ya dị edu gị, asị m na ndị mbụ na ndị egede ya dị etu egwu ugo. Ị ga na-eje eje na-abata abata n'ahịa na-anọ dị n'ala Igbo. Ewe mbụla ekele na-ekele ezigbo nne m Patricia Moneke. Asị m nne m ọ ga-adị gị na mma, ịzụcha ụmụ gị ya azụ gị, ihe adịla ya ogologo ndụ n'aha Chukwu okike abịama ise. Chibike mo chụwa mo, Chibike mo agụ ụwa mo, Chibike mo onye kasị obi o, Chibike mo bịa yiri mo, Chibike mo bịa ne mo, Chibike mo agụ ụwa mae, Chibike mo Chioma mo, Chibike mo Chioma odumejeje odumalala odumejeje odumalala Chibike mo dale mo, Chibike mo akpụwe mo, Chibike mo bịa gụgwọ mo bio, Chibike mo bịa yiri mo, Chibike mo Chioma ama m na oyi agọzili m. Chinna atụkwasị obi unu adaghalịpụ m. Chi m bịa biko bịa gọzie m. Ana m ekene Obu Nnewi, mmiri njide ebube, oke mmiri bịa ka ịgọzibe m. Nne m ama n'ihi etue m ugo na asị na ugo chara acha dị echu echu. Ugogbe dị apụta gị ife enwe ozi m ochuchu ọzọ. N'ilu n'ilu ka mmadụ aga na asị na ọ dị ilu n'ilu ka oke enwe na ama, oke enwe ada ama chi ya azụ. Donu ọla mmiri niile dị n'ala Igbo biko bịa kundube m, kun na-echekwa m. Ọkwa obere nwa ka m bụ, ana m awa ahụ n'afọ n'afọ. Don bịa ka unu gọzibe m. Chibike mo dale mo, Chibike mo dale mo, Chioma Chioma mo, Chibike mo Chioma ewe m na-ekene groups niile m nwere. Ụmụ mmiri temple asị na ọ ya dịrị unu niile mma. Chairman ụmụ mmiri temple Ogbuehi Nwajugonne ya, ị ga na-eje eje na-abata abata. Ewe na-ekene Unique Ladies, asị m ọ ya dịrị unu niile mma. Na-ekelekwa mmadụ niile nọ na Unique Ladies Contribution. Na-ekene ojide ego m Ugosi mba nwanyị ọma, asị m n'ụwa ọlụ gị Chukwu oke abịama ya da agọziri gị. Ana m ekene ezigbo nwanne m Ifindo na Canada. Nwanne m asị na ya dị gị mma. Akaji ugegbe die Unique Ladies Contribution. Ana m afọ ọlụ gị gaba n'ihu. Ewe na-ekene my beautiful husband Pretty Queen nwanyị ọma, Ada Okija agbala chara acha. Ana m ekene the Johnny asị m na ya dịrị gị mma. Na-ekene Kesi the Casimo odogwu na Germany, asị m ya dịrị gị mma. Na-ekenekwa Ejis Okeọma, nwoke nwere obi sara sara, nwoke benwuru ife. Ejis asị m merụ gaba ọ zụrụ ụmụ mgbenye, ana m achị gị aka enu. Ana m ekenekwa Akwụgo nwanyị ọma, nwanyị nwere obi sara sara, ezigbo ọyị nji aka metere onwe m. Ana m ekenekwa Chinyere Chichi nwa, Chinwe Okoro, ana m ekene gị. Agbala onye mmụọ na-ejere ozi, asị nara ekene isi ike n'ọrụ.
ewe na-ekene ugegbe mmiri Adaọkịja ewe na-ekene our patron my husband Odumọkịja Eze Chinedu n'Ọkịja ugegbe dị na-etu gị afa ewe na-ekene the second patron Stainless onye ọcha bịara Igbo a sị na ọ ya adịghị gị mma ezigbo mmadụ mewe ọfụma anyị kwụ gị n'azụ ewe na-ekene ugegbe dị Saraka group a sị m ọ ya adịrị unu niile mma na-achụkwa na aja ọkwa aja karịrị ọgwụ unu na-achụ aja a sị na Ifeọma ya dị emere unu ya dị eje eje na-abata abata ugegbe dị esi na ọkpa ọjọọ ya kpọnata unu n'ihu ka unu na-aga onye fụrụ unu lote nwa ya nwụrụ anwụ a sị m ife mere nwa emekwa ya a sị na chi m ya dị etuwe unu ugo ọ ya dị ebunye unu elu ya dị eje ma na-abata ife niile bụ ọchịchị obi unu ji wee nọrọ obodo oyibo a sị na ọ ya bịa na mmezu n'aha Chukwu okike abịama ise